Ụmụ obodo anyị onye fụlụ ọgọ onye ma ọgọ ọgamaka onye fụlụ ọgọ ma ọgọ n'ọgọ dị mma na-enye na Chimermumeze omelumo ngwa ka mmeli ibe m n'ọgamaka ọgamaka onye fụlụ ọgọ ma ọgọ n'ọgọ dị mma ife bụ Chukwu ọchịchị ekwesu Onyeoma Tochukwu abịa ọzọ alụsị ego nọkwali ya ọyọ amala ọyọ abasa egwu omenala ọyị mụ ife onye mere ọgọ kenenya ọgamaka mma aba ife onye na-eme ọgọ jaa n'ike ọ ga-adịrị ofele ọ ga-adịrị ofele fecha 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 anyị ga na-eme ọgọ maka na Chukwu na-akwụ ụgwọ ọgamaka mma ọgamaka ọgamaka mmebe ọgọ biko mebe ọgọ onye fụlụ ọgọ mmebe ọgọ ọgamaka eze Chimermumeze ọgamaka biko mebe ọgọ ọgamaka mma ọgamaka eze Chimermumeze ọgamaka biko mebe ọgọ onye bụ maka ndụ ọgamaka onye nwere ọgụ ọgamaka biko mebe ọgọ Onyeoma Tochukwu na-ekwu okwu ayo amala nnụnụ Chukwu bi n'ọzara ndị Muslim eze Chimermumeze ọmọgọ haba ebe ọgọ onye na-eme ọgọ ọmọgọ ebe ọgọ eze Chimermumeze ọmọgọ ịdị mma ebe ọgọ Onyeoma Tochukwu na-ekene yo ọmọgọ ịdị mma ebe ọgọ ife ọgọ na-alụ n'elu ife eji emela ọgọ bụ maka Chukwu na ọ bụrụ maka mmadụ eze Chimermumeze the first of Igbo Ancient Kingdom alụsị ego eze Chimermumeze onye ọma gburugburu eze Chimermumeze onye ọma ọgụ ị na-eme ka iji ekwu eze Chimermumeze onye ọma Chief Onyekwelu Lali Philip aka na-eme ọgọ ọgamaka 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 biko mebe ọgọ onye ọma na ọ bụ iwetala ego anyị na-agba ọgamaka isi na onye anya na nwanne ya biko mebe ọgọ mmadụ amadị fechi ya bụ Ifeọma mmele bụ na m ọgọ mmele bụ na m Ifeọma mmele bụ na m kama ọgọ mụ ya ebu m n'ụwa ogbu onye mmeli ahụ ọgọ ebunam ife jemele
ọgọ n'enu ụwa nọ maka Chukwu amaji na onye mmele ọgọ na ọmazi ọgọ n'enu ụwa si na ama mmezi ọgọ na ọ bụ Chukwu na-akwụ ụgwọ ọgọ ọgamaka ọgọ dị mkpa onye ọma na-ekwu okwu na ọ bụ nwa eze na-ekwu ebe ọma kingdom ka anyị na-abata ọnwụla onye ji ekwube jebe chifu onye gwelu Filip Omeogo haba egwu ọba enwe njọ na-emesi na ike mana onye si na ọ ga-abụ azụ ife ya bịa buru ụzọ mee ka ọ bụ afụfụ dị anụ afụfụ dị n'ọgọ ulu dị n'ọgọ ọ ga-amaka m omume onye na-eme ọgọ ka anyị na-ekwu okwu enu ọ kpọrọ Chukwu ọbịa ma bi n'igwe si anya nye ego sọsọ ya kama nye ego ya na ụmụ ogbenye maka na ụmụ ogbenye erika eze Chimermumeze nwe kọmpini kwuru kọmpini ya ka eji wee kpọbịa ka ọ kpata ozuọra eze Chimermumeze and Sons Group of Companies eze Chimermumeze Pharmaceutical Center eze Chimermumeze Plastic Companies ọ yi nwekwazi eze Chimermumeze Oil and Gas eze Chimermumeze Bottled Water eze Chimermumeze Bakery eze Chimermumeze Estate kọmpini kwuru kọmpini ka Chukwu jụrụ gosi iwe wele ewe na-enyere ụmụ ogbenye aka na-enyere ọtụtụ ndị mmadụ aka ụmụada kọrọ ọya abalị Chimermumeze aba ka ndị ekene n'enu ụwa lọlọ dị mmanụ eziogoli nwanyị ọma nwanyị manarịsịa ọ dị ofu na mba nwanyị ọma mmiri ụtụtụ lechaba nlecha nwanyị nwere ife niile ife ji nwanyị megwụrụ agụ onye ọma bịa Chief Mrs. Catherine Onyekwele Okeke Imanu Second of Onyeoma Kingdom ezi nwunye eze Chimermumeze one of Onyeoma Kingdom ndị ọmanụ n'usobelenu eze Chimermumeze si mụ deke na-emesa ndị ohi ya anyị ekenezianụ Chief Aloysius Uche Aduchukwu nwaka ibie one of Amuleri Ichida Anambra State ezigbo odozi ọkụ ibu Lady Chika Aduchukwu Lady Kwesi ọ dịgolunu na mmanụ eze Chimermumeze si nwere egwu okene onye ọbụla na nke unu lụla maka
ga-amaka mma n'elu ụwa ọgamaka ya ka anyị na-ekwu ọgamaka ọgamaka biko mebe ọgọ yes sir bilubana ji waru na ya kugo jiji ruo ọbịa balụ ugo n'ife amaka ugo besen Sochukwu Ivo Chimermumeze Chimermumeze ma ọ bụ Sochukwu ọ bụ nweze na-ekwunu anyị ekenezianụ Chief Justman Osuoha nkume ji mmiri na Dallas, Texas mana kedu ibe o ji ebe emesiala ụfọdụ ọgọ ebulu ọgọ gbọwalụ mana ọganya ma mbụ anyị n'elu ụwa ka mma onye bụ anyị ogbu onye emelia mana anyị ga na-eme ọgọ bụ Chukwu anyị ekenezianụ Chief Emmanuel Onyegbuna Thou shall not kill. Director Chimermumeze Shipping Company na Dallas, Texas, America. Chief Wilfred Iwudibia nwanne dị mma n'ebe ụmụ Ancient Kingdom isobili anyị ekenesianụ Chief Kenneth Ngobidi eze onye mmechara ezigbo odozi akwa ibu Lolo Martina Ngobidi ndị ọma si ụmụ odiji egbu Ancient Kingdom wepụtasịanụ Anyamaluzonu Sir Silvanus Obialaso onye ụmụ Ezike nwanne eze Chimermumeze na ezigbo odozi akụ ego Lady Felicia Ngozika Obialaso ọ dịgolu unu na mmadụ eze Chimermumeze lụtere maka na nwanne mmadụ abụrụ ya aba oyi mụ ife onye mere ọgọ kenenya ọ ga-amaka mma aba ife onye na-eme ọgọ jaa n'ike ọ ga-adịla ofele fecha anyị ga na-eme ọgụ maka na Chukwu na-akwụ ụgwọ ọ ga-amaka mma ọ ga-amaka mebe ọgụ biko mebe ọgụ onye bụrụ ọgụ mebe ọgụ ọ ga-amaka eze Chimermumeze biko mebe ọgụ